Obuchi nke na-eme ihe na mbe ya unu lenu o mewe ya hụ juru anya ụmụnne bịanụ Chukwu emewo ya enyi bịanụ zoro mmụrụ ọnwụ Chineke hichawo m anya mmiri unu bịanụ ka anyị si ya anyị meela anyị na-enye onye bi n'igwe ekele anyị na-asị Chineke mgbochie mma ekele onye bi n'igwe ekele anyị na-asị Chineke mgbochie mma n'imela eze mo mmụwa tụrụ anyị n'aja ka ibulitere anyị pụtasị anyị eze mo ọkwa gị bụrụ anyị ụkpaka nke na-agbara anyị n'udu mmiri imeela ezi Chineke mo onye na-edu ndị ije imeela akakwu na-eche mba imeela anyị na-asị Chineke mgbochie mma n'imela onye bi n'igwe ekele anyị na-asị Chineke mgbochie mma n'imela Ihụla isi ike bịara n'ụzọ m ihụla n'ọnwụnwa bịara n'ụzọ m mana Chineke meriela m ọnwụnwa ya mere Chineke nna m nara ekele ihe nna m abụghị mere m ihe na-emere m ihe nna m abụghị mere m ihe nwanne m abụghị mere m mgbe onye iro na-ajụ ndụ m ka m gbakwutere gị iwe kpuchie m mfadị Chineke aga m etu gị aha n'oke osisi onye bi n'igwe ekele anyị na-asị Chineke mgbochie He waters the dry and thirsty land so that grass springs up. He knows the law that governs the skies. He commands the lightning to flash, and it come to him and say, at your service, sir. Tout le monde attendait, attentivement. Hoha, Jésus-Christ est Seigneur.